Ugbu a abịakwala m ọzọ, Maazị Ugocha, ezi nwanne gị bụ onye na-ewetara gị nkụzi tara atọ n'asụsụ Igbo. Nwanne, ihe m chọrọ ikwu maka ugbu a bụ action. Gịnị bụ action n'asụsụ Igbo? Oh, action n'asụsụ Igbo. Action. Ịma na action ka esi nweta actor, actress, acting, acted, will act, na ihe ndị ọzọ kwazi. Ọkwa eziokwu? Action, acted, will act, act na ihe ndị ọzọ. Gịnị bụ action n'asụsụ Igbo? Ịma ọ na-eme asụkọta Igbo, ihe na-eme ọ dịka a ga-asị na Igbo ekweghị anyị asụ maka na mkpụrụ okwu kọrọ ụkọ n'asụsụ Igbo. Nke bụ eziokwu na mkpụrụ okwu kọrọ ụkọ n'asụsụ Igbo, mana Ugocha ekpebie na horo ntutu wee taa wee rie amụsị wee sị gịnị mkpụrụ okwu ahụ kọrọ ụkọ na a ga-amụ ihe a ga-eme. Ọ bụrụ na a ga-ejere na ana mmụọ, na a ga-ejere na ana mmụọ, jee na ana mmadụ ebe ọ ga-ebute ya. Ọ mmadụ na-emebe asụsụ, ọ bụghị mmụọ. Ijekwu ndị mmụọ ha ezie gị ozi, iburu ozi a nọta na ana ndị mmadụ. Ya bụ, gịnị bụ action n'asụsụ Igbo? Action dịka anyị siri kpọọ ya bụ njije. Action bụ njije. Act abụrụ jije, actor abụrụ ojije, actress abụrụ ojijeri, will act abụrụ nke ọzọ abụrụ to act abụrụ ijije, will act abụrụ ga-ejije, is acting abụrụ na-ejije, acted abụrụ jijere, has acted or has acted ma ọ bụ have acted abụrụ ejijela. Iji maa atụ, I acted a drama yesterday. Ejijere m ejije ụnyaahụ. Actors and actresses are coming together. Ndị njije na ndị njijeri na-agbakọba ọnụ. Ahụrụ m ọmarịcha ojijeri ahụ ụnyaahụ. I saw that beautiful actress yesterday. Ihe nyi na-ewetara gị ihe gị bụ onye Igbo ka ị wee ghọta na nke ọbụla mkpụrụ okwu ọbụla anyị nyere gị, anyị ewere ya kwuo okwu ka ị ghọta ka o si aga, ka ị wee maa na o kwere omume. Ka anyị bụ ndị Igbo malite were asụsụ Igbo kpọrọ ihe. Biko, ọ bụrụ na ị nweta nkụzi anyị, gbaa mbọ ka ikesa anya. Adị n'aka chịchịrịrị, kesanye ndị ọzọ. Ị nwetara anyị na Facebook, sonyere anyị. Ma ọ bụrụ na ị sonyebeghị anyị, ịgba mbọ lakịrị ihe anyị na-emekwu, kenye okwu ebe ahụ. Ị bụrụ na ị nwetara na YouTube ma ọ bụ na TikTok, ebe ọ bụla ị nwetara anyị, biko gbaa mbọ ka isonye anyị ma ọ dekwunyere okpo ozi anyị. Dịka ị ga-esi mara, ndekwunyere bụ subscription, ndekwunyere subscription. Biko idekwunyere okpo ozi anyị. Okpo ozi bụ channel. Ọkwana ka asụsụ Igbo wee na-aga n'ihu, ka ọ wee na-amawaga mma, ka anyị ji emekwana ihe a. Aka mbụ nwanne gị nwoke, Maazị Ugocha, onye na-ewetara gị asụsụ Igbo tịrị atị na nkụzi. Ndewo.